Igbo dị mma, unu egegokwa ntị maka akụkọ iri nke bara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, prezidenti na-achị mba Russia aha ya bụ Vladimir Putin egosigo mba ụwa niile ogbunigwe nke ọ kpọrọ Satan 2 maka iji wee dọọ mba Amerịka nakwa ndị otu NATO aka na ntị, bụ ndị nke o mere ka ụwa mata dịka ha na-awacha nku itinye aka n'ọgụ dịịrị mba Russia nakwa Ukraine ka onye ọbụla hie asaa n'anya maka na obodo Russia nwere ogbunigwe nke ọ kpọrọ Satan 2. Nke itoolu, ndị amaghị ndị ha bụ ji egbe a kpọrọ ndị unknown gunmen n'asụsụ ndị iti agago gbagbuo Chief Prọfesọ Obidimma Okoli Onyemelukwe. Nke a mere na Oko nke dị n'ime Anambra steeti. Ọtụtụ ndị mmadụ nọkwa na Anambra steeti jikwa ohere a wee na-eti mkpu dododo ka gọọmenti etiti gbatara ha ọsọ enyemaka na oke gbuo akarịgo n'ime ya bụ obodo Anambra steeti. Nke asatọ, aka ndị uwe ojii toro ogologo nọ n'Ogun steeti akpanwugo mmadụ 5 ndị otu nzuzo a sị na ọ bụ ha gara gbagbue otu onye uwe ojii enyere aha ya dịka Akim Oseni. Ihe dị otu a mere na Ogun steeti. Nke asaa, Setimayi na-agbara otu egwuregwu bọọlụ Akwa United anọrọgo n'ama egwuregwu ọhụrụ dị na Jos were yinye enyi ya nwaanyị ọla aka nkwekọrịta na anya bụ ama egwuregwu nke ya bụ ọmarịcha nwatakịrị nwaanyị ji obi ụtọ nakwa obi aṅụrị wee nabata ya bụ ọla aka nkwekọrịta nke si n'aka Seti wee rute ya aka. Nke isii, ihe egwuregwu emegobe ndị mmụọ n'otu ụlọụka Anglican nke dị n'ime Warri na Delta steeti dịka ihe onyonyo gbara n'anwụ ka ndị ọrụ nchekwa nọ na ya bụ ụlọụka nakwa ndị ọzọ na-ete otu nwoke ule ma na-achụpụ nwoke a enyeghị aha ya maka na nwoke a enyeghị aha ya ekweghị atụ ụtụ otu ụzọ n'ụzọ iri na ya bụ ụlọụka Anglican nke dị n'ime Warri, Delta steeti. Nke ise, ndị ahụ na-emepụta ejije n'ime obodo anyị bụ Naijiria a na-akpọ Nollywood abagokwa n'iru uju ọzọ maka odogwu na-eme ejije Larry Williams bụ onye nke nara mmụọ. Emere ka anyị mata na nwa amadi a bụ na be ya n'Ikom nke dị na Cross River steeti ka ọ nọrọ wee nwụnyụ anya. Anyị ncha wee tike aka ọnụ na-ekpe sị ka mkpụrụ obi nwoke a zuru ike na ndokwa. Amen. Nke anọ, aka na-achị mba Ukraine bụ President Zelensky ebega akwa alili etu mba Amerịka nakwa ndị otu NATO siri wee gharịpụ mba Ukraine maka na ụwa niile na-atụ Putin nakwa Amerịka egwu dịka ha nwere ọtụtụ ngwa agha dịgasị iche iche. Nke atọ, otu egwuregwu bọọlụ a na-akpọ Napoli agbagogo n'ọkwa nke mbụ n'ihe gbasara egwuregwu nke Serie A a na-achịpụ na obodo Italy. Nke abụọ, ihe mgbanwe ebidogodiba n'agha Russia nakwa mba Ukraine dịka ọtụtụ ndị amị mba Russia bụ ndị nke wakpogoro ya bụ obodo Ukraine ekwekwazighị anụsa ndị mba Ukraine ọgụ dịka ọtụtụ ndị amị mba Russia ndị a jiri kwuo. Ha mere ka ndị nta akụkọ mata na o nweghị ihe na-esere ha na mba Ukraine maka na nwanne enwewe di na ọ bụ nke a mere na ha enweghị ike ịnụ ọgụ ọzọ n'ime ya bụ obodo Ukraine. Nke mbụ n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taa, ndị otu nzuzo buru ibu n'ọnụọgụ awakpogo ebe a na-eni ozu onye isi otu nzuzo ọzọ bụ ndị nke ha na ha na-ama aka oge gara aga. Ndị awakporo ebe a na-eni ozu nwoke a jiri iwe wee gaa gbagbue ọtụtụ ndị mmadụ bụ ndị bịara ụlọ ọnwụ n'iwe maka na ha nyelu ntụziaka na enweghị ike ini onye isi otu nzuzo abụ onye nke ha na ha na-ama aka n'udo maka ọtụtụ ihe ọjọọ dị iche iche ya bụ nwoke megworo. Igbo ndị ọma na-ege anyị ntị, ọkwa ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Ndị Igbo chetakwanụ na nwanne enwewe di maka na nsị ka ọ si na egwuregwu ruo nke ichefe aka azụ na aka ya adịghị ya. Ọ ka bụrụsi iche oku n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ya gazie.